gbasara egwu niile na ndụ Oliver. Kedu ihe egwu ya na-eme gị? Kedu ihe egwu ya na-echetara gị? Kedu ihe egwu Oliver na-echetara gị? Gbaa anyị n'akara ekwentị nkịtị 9 nkịtị 2 3 1 1 1 0 0 9 maọbụ 0 9 0 9 7 7 0 7 1 1 0 0 maọbụ maka ndị na-anaghị ata aka anyị na-eti y na 0802311 109 maọbụ 0909771 kedu ihe ị ga-ekwu gbasara Oliver the Coque egwu ya oge ọ nọ ndụ? Cheta na anyị gwara gị na Oliver banyere otu ndị agha Biafra n'afọ 1968. Onye na-akpọ ịgba anyị ịgbarata ekwurekwu gị maọbụ ịnọgharịa ka okwu anyị wee mee. Onye dị epi odogwu eze Enugu afọ ozi ngidi ka isi kwu. N'oge agha ịfụzi gị bụ n'ala mmụọ nụ ịma na ọ laa na ise daalụ daalụ ọbịa izu ụka ọzọ ka ọ ga-abịa. Daalụ Elda eze Enugu ọ ga-adịrịrị gị mma. Udo dịrị gị. Ịma na anyị afọ ọzọ dị ka isi kwuo. Nsogbu adị, ọ ga-adịcha mma o. Chineke gọzie gị. Udo dịrị gị. Ọ dị mma. Ọ dị mma. O wee bụrụ ya tata anyị na-echeta Oliver the Coque. Onye na-akpọ? Onye dị epi. Ọkwa ọnụ na-ekwuru Ezeko na Ebonyi steeti na-akpọgo. Ọnụ na-ekwuru Ezeko. Ezeko na. Ndekwa gaa n'iru. Biko achọrọ ka nkene maka ihe ọma ị na-ere anyị na Solid FM Enugu ma na Enugu bụ nnukwu obodo onye ọbịa isi anyị Igbo. Daalụ. Wee na-ekenekwu nwanne anyị nwoke bụ Oliver the Coque na mmụọ. Mụ na enwe m so na ndị egwu ya na-amasị nke ukwuu. Egwu ebido tọwa m ụtọ 1967 maka amagoro m ihe mgbe ebido kwuwa egwu. Ya bụ o wutere m nke ukwuu mgbe a nụrụ n'akụkọ na ọ hapụrụ ụwa mana o nwere ga-abalị chukwu mba maọbụ dị ojukwu adịghị otu otu igbe ya na anyị ụmụaka ya bụ ha dịsi ike na nwanne ya bụ Eugene ya dịsi ike mee ka ọkụ anwa Oliver Akanite gụnyere ha n'aka gara anyịkwa n'anyụ ka ndị niile na-eti egwu ndị dịka Sewa na ndị otu ya bụ ndị na-eti egwu na-atọ anyị ụtọ n'Igbo adịka ojisi ike nakwa Flavour na onwe ejikwe na ndị ọzọ na-eji asụsụ Igbo na-eme ngala na-eti egwu ha jisi nnọọ ike na Igbo adịgo aja na ọ ga-adịgide ruo mgbe ebighị ebi na anyị ego egburu ka ukwuu onye nna ya sị ka mee ka tinyere m ezinụlọ Oliver Akanite okpo ekene ha jisikwa ike ka ọkụ ha bịara ịmakwa ile anya na ndị Igbo ndị na-egwu tukwu na ndị kacha atụ ilu maka ilu Igbo niile ọ na-atụ mgbe Oliver ọ na-abanye m n'ụbụrụ na-eme ka obi m na-enye m obi ụtọ onye nna jikọ ya ndị Igbo anyị niile jisi ike onye jizi na-asụ Igbo na-azụ ụmụaka ya ka ndị Igbo mara ihe a na-akọ n'asụsụ Igbo ị na-ekwukwa okwu na-etinye inu daba adaba ọ na-atụ anyị nwa bụ ndị okenye ụtọ nke ukwuu. Ekene ndị daalụ nwanne m. Daalụ. N'ịgwa gị eziokwu Oliver biri ndụ dị mma dịka ezigbo enyi ya nwoke gboo ya na ya sokwa nọrọ na agha ndị otu agha
nke Biafra bụ Ogbuefi Ray Ifeme o kwuru wee sị na ụbọchị ọ nwụrụ na ha niile richara nri ụtụtụ ya richara nri ụtụtụ ya wee jebezie pụsịa nọgidezie na-anụzi na orube ofu oge a na-anụzikwazi na agbabazikwa gbata o wee bụziri otu aka Oliver ji nwụọ na obi ndọbi ma ọ bụ nke akpọrọ cardiac arrest bụ ihe mere ya n'ụtụtụ ụbọchị ahụ ọ nwụrụ na mkpụrụ ụbọchị 22 ọnwa 6 afọ 2008 bụ oge ọ na mmụọ ka anyị were ikwu a onye na-akpọ nwaanyị ọma ọ ga-adịrị gị mma ụzọ ndị ka ime ana m Enugu ebe a na mkpọtụkata ọrụ gbakọgbakwa n'ebe ị na-akpọ akpụtụ ụlọ gbaragodo egwu ama m na taa ọ ga na-eme ihe maka daalụ ahụbeghị pesụrụ obodo ihe ebe ya niile na-amasị m dịka i kwuru ọwa onye ngala onye ọ na-abụ ọfụ ihe ọbụla na-akpa ha onyere ha aka mee ya ọ na-azụkwa ma ụgbọala onye na-akpọ Nnaemeka Agbo ka ede anyị dị mma ọ na-emekwa nwanne anyị nọ ọfụma udo dịrị gị nwanne m ma ihe gbasara Oliver de Coque a ị na-ekwuzi ya kịta mụ ọmụ wee ruo ụbọchị ọ nwụrụ maka ana shọpụ wee n'ụbọchị ọ nwụrụ and kọmputa echiri ekwu ụbọchị ọ nwụrụ na ha bụ Sọnde o wee digide mbiche mbikpo ụbọchị Chukwuru ka ọ bụkwa ụbọchị Sọnde so na mụrụ ụmụ ụtụtụ ụbọchị ahụ na anya bụ ihe wụrụ mmadụ ike ọgwụrụ ata anyị biko amaghị ekene mmadụ ọfụma maka igwe anyị na-akpọ kịta maka ya bụ egwu na-akpọ na-achụ ụlụ mmadụ ha dị iti ọkacha ndị nọ na shọpụ ọnụ ndị na shọpụ na-anụ ya bụ egwu ị na-akpọ onye ma ya bụ na agba kacha mama agba ọnụ ga-agba kacha ọnụ ọ ga-eme anụ ihu adịrị sara biko ekele ndị Anambra ka ndị Nnewi eboro tigọrịgọrị amaja biko ka ya bụ ọkụ Oliver de Coque hụrụ ka ọ ya anyị gbara ya n'aka ya nwee ike na-eme ya bụ ka ọ napụta ihe site n'ụmụ aka anya site n'ụmụ na ya bụ ihe na ọ na-ada anyị ma na-arụ biko chuziri ọ ga-adịkwa m mma ma ọ bụ ịkpọkọma anyị Enuwa bụ nke na-akpọ onye ya bụ egwu ọ na-achịkwa bara mbara dị ọfụma Chineke gozie ọ dị mma anyị ga na-apịapụ ya maka mbụrụ ụzọ pịapụtara ụzọ nke ya Bonny Identity ụzọ nke a bụ maka gị Oliver Akanite
Nke na-akpọ ya na-emeka gbuo nke abụgeo ọ ka bụkwa Oliver na-eti Oliver the Coque agụba afere ego Oliver tipụtagoro oge ọ nọ ndụ o lụrụ 73 ego karịrị ego dị iche iche eji akasị mmadụ obi onye na-enwe aṅụrị mana nke a bụ nke na-akpọ ya na-eme ka agụ wele ya
ya ka iji mee nke wee nabanụ Ogendo
eziokwu ụwa chọrọ obi umeala anyị na-ayọ nke ọbụla na-akpa gị nke ọbụla ọnọdụ ọbụla ị nọ ya were obi umeala wee soro ya maka na ụwa chọrọ obi umeala nke ị na-ayọ Chineke ga-emere gị ya. M ga-ewere mmadụ na-abụ na ole anyị wee na-apịacha na nke taa pụrụ iche anyị na-echeta nwa afọ Igbo anyị kara aka buli n'afọ ndị Igbo enu site n'otu esi tie egwu nwoke mara mma nwoke afọ ọnụ oke ngala onye na-akpọ ana m ekwu maka Oliver dị Coque onye dị epi Chimdi Ndụ ebe ka isi akpọ gaa n'iru kedu nke ị chọrọ ikwu gaa n'iru onye asụ na ngili Igbo ọ dị mma daalụ ọ dị mma ka anyị kwado ya nke ọ bụ Kpakpando ka ị na-ege onye na-akpọ ndị ka ị mere kedu nke ị ga-emere anyị daalụ ọ dị mma daalụ udo dịrị gị ọ dị mma ọ bụ otu a ka anyị si eme ya tata pụrụ iche